n'ikwudosi ike na mba a na-agba ịchụpụ ndị nọ n'otu nzuzo na ndị na-akpa agwa ohi n'isi obodo steeti abụ Ọka. Ndị ezi na-anọ n'Ọka achịkọbago ọgbakọ ime ka ndị mmadụ mara ma ndị mmadụ teta n'ụra banyere mkpamkpa ndị anọ n'otu nzuzo na-akpa na ndị na-akpa agwa ohi n'isi obodo steeti abụ Ọka. Dịka anyị si wee nweta ozi, ndị ezi na-ana ekwugo na ndị nwugoro nụ n'ihi mgbakọrịta egbe ndị otu nzuzo na ndị na-akpa agwa ohi erugo 30 na ezi na-anọ. Joseph Egbocha pụtara anyị akụkọ a. aka na-achị steeti a bụ dọkịnta Onyekachukwu Ibezim nke onye nọchitere anya ya na ya bụ mmemme bụ onye eji okwu ya agba izu na ntu ndọrọ ndọrọ ọchịchị APGA ma bụrụkwa onye echichi n'obodo Ọka bụ Chief Obi Ochijemodelem nọrọkwe nkwa na n'amụma ọrụ ịkwalite aka ọrụ ndị ntorobịa bụ nke ọchịchị gọvanọ Chukwuma Soludo ji n'aka na steeti a ga-abụ nke ga-enye ndị obodo Ọka ohere karịa iji hụ na ọ tụnyere ụtụ ya n'agha na-ebu megide mpụ na arụrụ ala na ya bụ mpaghara. O kelere onye chịkọbara ya bụ ọgbakọ maka mbọ a na-agba iji hụ na udo bụkwa nke dị n'obodo Ọka ma kwe nkwa nkwado gọọmenti steeti a. Kọmishọna ndị uwe ojii na steeti a Obono Nnaghe Etan nke onye nọchitere anya ya na ya bụ mmemme bụ onye Assistant Commissioner of Police na-ahụ maka ọrụ Anietie Eyo onye kelere ndị obodo Ezinanọ maka ịgba mbọ n'agha ahụ a na-ebu megide enweghị nchekwa na steeti a kwara arịrị na ọ bụkwa ụmụ mmadụ bụ ndị na-egbu ma bụrụkwa ndị a na-egbu n'oge ọbụla enwere mkpọtụ ndị otu nzuzo ma gbakwunye na ndị ọrụ nchekwa agaghị ebusonwu agha megide ya bụ mpụ ma ọ bụrụ na ha enweghị ndonye ukwu site n'aka ndị mmadụ bụ ndị agamniru obodo na-amasị. Ọ gụpụtara ihe ndị ọzọ na-akpalite mmụọ ndị mmadụ isonye n'otu nzuzo ma kwuzie na ndonye ukwu ezinụlọ dị iche iche n'ịgbazi amụma na akparamagwa ndị mmadụ bụ otu n'ụzọ a ga-esi nweta ụsịsa nye ya bụ ihe iche aka mgba. Na mbụ n'okwu ya ka onye chịkọbara ya bụ ọgbakọ bụ Chief Jeff Nweke nọrọ kwupụta afọ ojuju obodo ahụ dị nyere ndị ọrụ nchekwa bụ ndị na-agba mbọ hụ na ya bụ ebe ndị mmadụ nwere ike ịmụchi anya lara ụra ma gwa ha ka ha gaa n'iru n'ime otu a ọbụna dịka ọ na-akpọ oku ijikọ aka ọnụ n'ebe ndị ọrụ nchekwa nakwa ndị ọrụ nchekwa obodo dị iche iche dị iji nweta mmeri nye agha a na-ebu gbasatara otu nzuzo na aka ọrụ ndị otu nzuzo na ya bụ mpaghara. Ọ gbakwara oku ka enwee amụma a ga-eji na-enwegharị akparamagwa ndị enwudere maka isonye n'otu nzuzo ma kọwaa na ọ bụ enweghị ihe onye na-arụ kpatara ndị mmadụ ji enwe ehie nakwa ohere ịbanye n'otu nzuzo. Ọbụna dịka ọ gara n'iru gọọ agụgọ megide ebubo a na-ebo na ndị eji okwu ha agba izu n'obodo Ọka bụ ndị na-akwado ma na-eritekwa erere n'aka ọrụ ndị otu nzuzo kwuzie na bido oge dị ugbu a gaba n'iru na ya bụ obodo ga-akwụzi n'iru n'ọgụ ahụ a na-anọ megide otu nzuzo. Otu nwa afọ obodo Ọka bụ Bishop Dr. Victor Nnebe soro ndị ọzọ bịa ya bụ ọgbakọ bụ nke isiokwu ya bụ ibu agha megide otu nzuzo na mpaghara isi obodo Ọka ma bụrụkwa nke a nọ n'ime ya nye onyinye nkwanye ùgwù nakwa ego nyegara mmadụ dị iche iche site n'Ọka. Abụ Joseph Egbocha maka akụkọ ụwa ABS.